ụmụ ọdịnala Igbo anyị abịakwa n'oge awa nke eziokwu n'ụbọchị taa. Anyị ga-eplekwa egwu belong to the temple. Anyị gbatụzie ya bụ egwu, anyị ga-eplekwa 1 or 2 tracks. Ọ bụrụ na anyị mesịa ya bịa na banye na nkụzi anyị dị maka ịbịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Ekenyego m ndị niile nọnyere anyị ife ekenego gị, afụgo m aka gị nnọọ ka anyị yọrọ ya nwa obere egwu n'oge awa nke eziokwu bifo anyị gaba n'iru n'isiokwu anyị ji maka ya wee bịa. Ụtụtụ ọma ife ime ọdụ, daalụ ezigbo mmadụ. omenala siri ezigbo ike. Ana m akpọpụ ụmụ aja Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala bụ ụzọ ndụ. Ihe ọ bụla ọ dị ka asịrị ihe esiri gị ike chigata pọmpụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa pọmpụ ochie nke ala nna gị kọsara ya etu o si wee dịrị gị na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo na-ekwu wee na-asị kedu ka o si dị gị ihe na-akpọ nna gị na ị na-akpọ nna gị ga-arụrịrị ọrụ okwu gị ọnụ ahịhịa gị. Ndị nna nna gị ha ga-etinyere gị aka na ahịhịa ihe bụba gị ka enweta ihe na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha hapụ ya ancestors wee sịrị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne na-ebe na-adụ onwe agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa nebo gị, kedu onye ị ga-ebu ụzọ si n'ugwe kedu isiokwu ị ga-esi n'ugwu ụzọ bido ndị mmadụ bifo isie ebido nwadebo gị edu akụziri mgbe ọbụla ị nọ na mba ịkpọkụzụ na abụ onye nsọ kedu ụka anyarị kpọkụ chi nke ala nna gị kpọkụ ya ancestors nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ arụ afọ gị maka n'ihi n'ịmụ nwa ha n'ime onye arụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors nke na-akpọchite ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahapụ gị ahụ ọja ka na-ewe na ma anatago na be nna m ya gasị Ana
ịghọtara ihe na-ekwu ọ bụ ịghọta na ọdịnala dị mma mana okpuru ụka nghọtaghị ha nwere ime onwe ha nke enweghị ndozi mana ifugo na chi nke ọdịnala nwere ya ọ wee dị mma ya gazie friends and well-wishers and viewers all over the world. I have been n'oge awa nke eziokwu. Egwu anyị ji wee bata. Ya bụ egwu is exclusively owned by Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ọdịnala temple. Ọ bụ ngalaba mgbasa ozi ọdịnala Igbo nke anyị kpọrọ ọdịnala restoration prayer ministry. Ọnya bụ egwu wetara egwu a. So the egwu belong to the temple. And egwu anyị ga-eji na-abata na program anyị mgbe anyị ga-anakwa akpọkwaziere gị the another track. N'oge awa nke eziokwu bụ oge anyị ji agbasa ozi gbasara ọdịnala. Echefukwana ọ bụ na ịbụ onye na-esonyere anyị na ụbọchị nke mbụ ya. Aha m bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emirikwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa n'oge awa nke eziokwu bụ the 8th commandment. Iwu ọdịnala nke 8 nke Chukwu-okike nyere mmadụ. Ihe niile na-eku ume n'elu ụwa dum. Isiokwu ya bụ theme is thou shalt not bear false witness against your neighbor. Ịgba na-ama ụgha gbagide mmadụ ibe gị. Onye ma bụ isiokwu. Mana before anyị gaa n'iru, ọkwa dị mkpa. Echefukwara na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Julaị ga-ebido na Julaị 6th. Ọ bụrụ na ị chọrọ isonye anya bụ aja, is forward or 3 prayer request gị, then make donation token to the account. Maka ndị esonye bụ na aja mbụ, ị chat ya na WhatsApp 0805-7837-672. Then ọgwụ ọzọ dịzi mkpa bụ echefukwana na 29th of this month bụ ụbọchị Wednesday bụ ụbọchị anyị ga-wepụtalụ iji wee appreciate our fans, friends and well wishers. Ya bụ yarakwazi ndị ụwa na-atụ n'ọnụ.
anyị gwara gị na enwere 3 categories ndị ga-esonye eketa oke n'ụbọchị ụbọchị. Ya bụ nwata nwaanyị ga-esi mba anọ na onye nke nwere fractured bone ga-anọkọ ebe a life that day, ọ nnukwu mmemme. So anyị ihe niile ga-eme life, ọ ga-ebido from 12 noon. Yes. So nke ahụ ga-adị n'isiokwu anyị ji maka ịbịa n'ụbọchị taa. Thou shall not bear false witness against your neighbor. Dịka anyị si wee kọwa na series iwu nke Chukwu-okike ka anyị na-akọwa, akọwago m ọtụtụ oge na iwu nke Chukwu-okike bụ iwu ọdịnala, iwu Chukwu nyere mmadụ, how man can be able to live in harmony and creation in this gross material world. So if you want to be successful, and if we human beings want to live in harmony with the entire creation for our own good, we must obey that laid down procedure of Chukwu-okike. This is the harmonized way atụrụ anya n'aka mmadụ. Now, wee gwa gị na iwu nke Chukwu nke mbụ na nke abụọ is only for God Almighty. Gwa na iwu Chukwu nke ịtọ bụ na ị kwesịrị inwe special day of obligation. Ụbọchị gị na ezumezu mmụọ gị na ha so element ji akparịta ụka. Wee gwakwa gị na Chukwu-okike adịrị ezu ike, na atati ihe ahụ a na-ekwu na enwere ụbọchị akpọ Sabbath day bụ error. Akụwago mmepe ya anya ka ịghọta ya. Wee gwa gị na onwere ihe dị ka asị na onwere na-ezuru ike ụbọchị Sabbath. Wee sị na Chukwu adịghị ezu ike n'ikuku, na Chukwu bụ mmụọ nọ n'ihe niile o kere eke. N'ikuku adịghị ekukata kwụsị, anyanwụ adịghị achakata kwụsị, dị afọ na Chukwu ike adịghị agwụ Chukwu. Na onwere ihe dị ka na Sabbath day ma ọ bụ na Saturday. Ịghọtara ya? Na Sabbath day, the Sabbath or Saturday, ndị mmadụ na-eklem n'ọnya obodo ụbọchị ezuru ike nwa bụ the day. That Saturday is the day ndị Roman they worship the Saturn god, the Saturn day, the day they worship the Saturn. Gwagwa na Sunday bụ ụbọchị eji worship the sun god. Gwagwa na Monday bụ ụbọchị eji worship the moon day. Ịghọtara ya? O nwego mbọchị nkụzi lecture wee kụziere all the days ihe apụtara. Gwakwazie gị ihe all the 7 days 12 days calendar ndị Romans na-use ihe ọ pụtara. Ụbọchị a ka m gbakwara atụ wee gwa gị na August bụ enemere ya before the emperor Augustus Caesar. Akụwachakwa m ihe na previous lectures m nyere some years back. Mana ihe na-achị kọwara taa bụ na the Saturn day bụ ụbọchị eji worship, na atụ onwere Chineke ọ bụrụ Chukwu-okike na-emere 1 Monday, Tuesday, Wednesday, Thursday, Saturday. Ịghọtara ya? Ihe a bụ ndị Roman, because the Roman Empire conquered the entire world in recent time. We superimpose their calendar on entire man, the entire race. All that can use Roman calendar. And they for them Roman figure. But because the British dominate here in colonizing some countries, English will supersede. Yeah. But I'm not check one and the Igbo nwere ụbọchị anyị ji agụ ahụ. Ndị Igbo nwere 4 days in n'izu. Assuming no ndị Igbo conquer the whole world. Ihe anyị ga-emekwa introduce owo eke anyị Orie, Afọ, Nkwọ. Ịghọtara ya? Gwakwa na ndị Igbo nwere 13 calendar day months. That is, ndị Igbo nwere 13 instead of n'ofu mgbe arọ na abụ 13 months. Ịghọtara ya? Gwakwa na months ndị Igbo nwere ihe o representịrị, ma month aha ji ọkụ, ma mgbe eji eme ana, ma mgbe eji eme agwụ, ma mgbe ịghọtara ihe ndị a. Nwere na-agwa na onwe ihe dị ka Saturn day bụ ụbọchị ndị Rom ji efe arụsị ha. So nwere ihe dị ka na Chineke kegidere ụwa rụzie Saturday ike gwụ ya, Chukwu adịghị ike adịghị agwụ Chukwu. Ka nke a dogoro gị anya. Akọwala nga na ụfọdụ ihe dị n'akwụkwọ ndị ụka ọbịa, there is some certain human input, distortions here and there, ka ha wee achieve their aim. Now, mana ihe chọrọ iwetara n'ebe a bụ iwu nke Chukwu a abụrụ iwu enyi wee digress ya leto bụ ka ị mata na Chukwu-okike ewere 10 commandments nye Christianity. 10 commandments has been in ABC before Christ, long thousands of years before Christ. So one of the religion where, and one of the religion obuna they preach that 10 commandments. One of the religion say buwe mmadụ. Kama na ihe na-emezi n'obuna, some of the bringers of those religion, when they pass on, the followers, ndị ọmụtara gbachuo. Ndị ọmụtara gbachuo. Ndị a niile ga-ebidozie due to out of their zeal. Ka e wee fụtata ha.
ebido tibe aka na ụkwụ to already known doctrine. Therefore, enwezie falsehood. So that is the thing. Then ihe ọzọ na-achịkwazi again bụ watch ya some followers. Example, ka m were goro ihe a na-eme n'Enugu, nwoke Enugu a na-ama atụ now. Ifu na ndị followers ya pụtakwuzi na television na-akpọ bishop Onaga. Ụfọdụ onye nke ọzọ sị na ọ bụrụ na enweta bishop Onaga ogbuo. Ịghọtara ihe na-akọwa? Enwere ọtụ ndị mmadụ ga-abụ even the leader, when the leader is no more, the followers will go to extreme. That is exactly what happened in Christianity. When Jesus and Dokobia is no more, his followers started manipulating and putting their own concept into the whole thing. And therefore, some of them still name it now Jesus school. So, when they establish to you, the 10 commandments does not belong to any Christianity alone. Man, for the fact that the Europeans now like it dominate, they lifted the entire Old Testament from the ancient book and the Magi with the Mbeha combined the Bible. Except when the Mbeha combined the Bible is during the reign of Pope Pius V. That time, her name St. Augustine of Hippo, her name St. Anselm, and I think 2 other ones in Chukwu-okike for her now. Has when they compiled the first Bible in Catholic edition. God lecture for another day. So, man, the 8th commandment. So, in what they have now, 8th command, the Wuka, Chukwu-okike is the manual. Human manual, how humans should live among themselves. We're going to be done the Wunkano, the Wunketen, the Wunkiri, is solely for man. How man can live in harmony between man and man. So that this world will be a better place for all of us. How man can live between fellow man, so that there will be harmony. So that's why God said, don't bear false witness against your neighbor. Or trying to push another person down in order to climb. Let me tell you one thing you don't know. This air is enough to accommodate all of us. The world is so large to accommodate all of us. So if your dream is to push another person down in order to climb, then you are getting it wrong. You understand? So what you need to do is build on your own, but not try to bear false witness. It's better for you to kill the person physically. In fact, because when you damn the spirit, when you stabilize the spirit of the person, you can even push the person into recess. Yes, it can even put the person into stress. So by demoralizing the person, you have already committed murder, you know. So let your yes be yes, let your no be no. What you don't know, say, please, I don't know this. That's why I like Ordinana. If you are called in your village, in your own meeting, what you know, I know this. See how the thing is, and you stand by it. Any other pushing, no. You say you kupurana. Makane manana na gozi mother. Man, what are we getting nowadays? People bear false witness against another person. They are not seeing it as anything. Okay, maybe because of some Christianity gave them soft landing. Some will commit such atrocity and believing that when they said share crocodile tears or just one man, you Sudan, then you used to know. See, Father Emerman came and Maria can go. Why can I forgive Genjia? Or will not forgive go? By so doing, a lot of people indulge in criminalities and a lot of crimes, thinking that by so doing they will be great. You understand? So, for whatever reason, never you bear false witness against your neighbor. What you know, I know this. This is how it is. If anybody call you for witness, please say the truth. If you don't know it, say I don't know it. If you know it, say I know it. You understand? So that is how the world should be. Never you, for any reason, bear any false witness against anybody. Do you get? Because when you are doing so, you are committing crime.
you are guilty of the 8th commandment. Thou shalt not bear false witness against your neighbor. Because before you bear false witness, you must be jealous about the person. Envy must be there. Therefore, you are entangling yourself the more. So the will of Almighty Chukwu-okike said, don't never you bear false witness against your neighbor. Ọ bụrụ na akpọrọ n'ikpe obodo ma ọ n'ikpe ana, nke ọ bụ na eziokwu ịma si na-etu aka o si dị. Nke a bụrụ eziokwu si na nke a bụrụ eziokwu. Ịtụrụ ụjọ na mmadụ ga-egbu gị ma na mmadụ ga-eme gị ihe ọbụla maka na ikwuru eziokwu. Onye ahụ they can only succeed if your hands are not clean. But once your hands are clean, believe in me, onwere ihe mmadụ ga-eme gị. Maka na ndị Igbo tụrụ ilu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na-achị ya, meaning if your chi does not support anything, any evil plan against you, believe in me, it can never work. Mana mgbe ị mesịrị iri echukwa ihe dị n'ụzọ gị, ime onwe spiritual orphan. You are empty in the spiritual world. You don't have backers. That is the only way you can make yourself vulnerable to every attack. So what I'm telling you, according to this 8th commandment, is this: always stand by the truth. Always be a good witness. If you know the truth, stand by the truth. If na nkuzi nke ụbọchị taa, example ka mmadụ gị ihe ọmụmatụ, ndị ma nkuzi mma na ma like ihe ọmụmatụ, maka na ichefuo ihe m kwuru cheta ihe mma na-atụ. O nwere ihe na-ewu na social media now. Some people might see some people that are very up. Now, in order to gain some fame, they will try to blackmail somebody. In my entire life, you never see EZE-ANA then trying to pull anybody down. That's why even if they are talking about social media against anybody, I will never get myself involved. Do you know why? Now, if the person go against the laid down procedure, against the rules of anybody, allow anybody ka happy wire in due time. Mana obo no go aka iputazie na achọ ka ịkọ maka onye anwa. In other words, ị nwere ike tizie ma leg ma ụkwụ ma ihe niile ka o wee tụọ ụtọ. Therefore, you are burdening yourself the more. So never burden yourself more. Therefore, entangling yourself more, and therefore making your matter worse. Before I check on I could n'ụbọchị taa bụ, never you try to pull anybody down or you want to get fame. If you want to get fame, you go to social media, look for somebody that is already up there. Then you start castigating the person, knowing fully well that when you start castigating people, people will start to know about you. Maybe you start getting followers. That is not how to climb. When you are trying to push another person down to climb, someone else will push you down. That is law of karma. Take it or leave it. So that this world will be a better place for all of us. I can tell you, as long as this world enters all of us, we can still shine in our own way. Don't forget, never you bear false witness against your neighbor. By so doing, you are entangling yourself. You are entangling your generation to the 4th generation. Makana oburu na ihe obuna imetalụ ga-eso gị n'isi sokwazie ndị hapụ. But the time I committed that startling act, even the Jews, they said, let the blood be on their head and their children's head, because they know the principle. The natural laws of the Old Testament says, na aga m na akwụkwọ Leviticus ọsị na m ga-eji ajọ omume nke ndị bụ nna lọta ụmụ ha nke ịnọ. Ịghọtara ya? That is how things work. Ọ bụrụ na ị chọọ watch this video in full, go to my YouTube channel, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Here, watch her in full. Ọ bụkwa na ị chọrọ ije na our Facebook, get na Facebook page anyị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Na our Facebook page anyị. Anyị nọkwa na Instagram, anyị nọkwa na TikTok. Ihe niile abụ the same name, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Ọ bụrụ na ị chọziri ka anyị gbaala gị afa miri emi ma ọ lụọ ọrụ mmụọ dị iche iche, send a message na WhatsApp 08057837672. Inerecha vidio atụsara ya ndị ọzọ. Before anyị achịkọtara njedebe, anyị ga-etinyekwa egwu anyị tiri belong to Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na temple ngalaba nke mgbasa ozi. Gee ntị ka anyị kpọkwa ofu track before anyị mechie. Ya gazienụ.
Precisely 7th of April, total lockdown nationwide. But before that total lockdown, na
7th of April ka m si Abuja wee nata n'ala be nna m. Mana bifo nke eme a na-akpọbụ m ọkpụkpọ oku ka m bịazi oku m akpọrọ ịzọ ndụ ndị mmadụ iji onyinye amara Chineke nyere. Mana maka iyi na-eriri m eri site na ndị ụka ọbịa agbakụtara m ịza oku ndị nna nna na-akpọ m ka m bịa jere Chukwu na mmadụ ozi. Mana mgbe mbịawa azụ mbido ihe ji wee kọba akụkọ ahụ maka ndị onye akpọrọ ọnụ iwere ike iso na ndị na-agba ọsọ dịka Jona. Ihe dịka ihe mere Jona na-eme ọtụtụ ndị mmadụ n'ụbọchị taa, maka na agwa Jona ya jere obodo Ninive ka ọ gazie ozi wee gwa ndị mmadụ ka ha si n'ajọ omume wee chegharịa. Jona wee sị mba na ndị a dizi ahụ ka ha nwụrụ ime mmehie ha na ha enweghị ntị. O wee nweta mpịawa azụ amanyere ya Jona azụ kpọrọ Jona wee kpọjee n'obodo Ninive wee je kpọpụta ya. Amaghị m ọnọdụ ịnọ na ya izi onwe na ndị na-enweta mpịawa azụ n'ụdị dị iche iche. Mpịawa azụ gị nwere ike iso site na di gị wee na-edu gị aka. Ọ nwerekwara ike isi na nwunye gị, ọ nwekwara ike isi na ụmụ ịmụ. Mpịawa azụ azụ gị wee jee n'ihu ọrụ gị maka na o nwere onye n'idiri gị kwubiere ya okwu udo obi wee dị ka chi dị mma wee dị. Onye na-etu a ọ bụrụ na ikwubi ya okwu n'isi onye na-etu a onye ahụ enwere onwe ya ka akọrọ ha akụkọ. O nwere mmadụ na-awere ike inwe okwu nsogbu ga-enyekwa onye nwere onyinye onye akpụrụ okwubi okwu n'isi mmadụ na-abụọ nke ofu onye adị mma nke onye nke ọzọ ama adị mma. Ihe ọ pụtaghị abụghị ike onye akpọrọ ọrụ akwụkwọ, kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubido onye nke ịbụa onye enwetaghị ọgwụgwọ na nsogbu ya. Ọ bụrụ na ọ daruo n'ebe akwa na-asị Chukwu-okike kere ihe nke m ji wee dịzi iche na ndị ọzọ enwerechago onwe ha na-ebe arịrị, ịgwa bụ onye akpọrọ ọrụ kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee nọrọ wee zute onye na-ezu ala mgbe mba wee kwubie okwu n'isi ndụ ya ka o nwere onwe ya. A ga na-abịa na-apịawa gị azụ. Ihe eji apịawa gị azụ bụ ka ije n'ihu ọrụ gị ka ị wee kwubielu ndị na-ezu a n'ebe akwa na-akpọta okwu ka e wee ọnya bụ ihe kwesịrị ime. Ịnọ n'ihu ọrụ gị ị ga-egbara ntị ihe ndị mmadụ ga-ekwu, ị gere ntị ihe ndị mmadụ ga-ekwu gaa n'ihu ọrụ gị maka na ọ n'ihu ọrụ gị ka ị ga-anọ wee n'ude. Ị gaa n'ihu ọrụ gị na o wee gaziere gị. Daalụ ndị ọma na-ege ntị. Anyị ewetago oge awa nke eziokwu n'isi njedebe. Anyị ji egwu trak nke ịbụọ eweta ya n'isi njedebe. Echefukwala isonyekwara anyị n'oge awa 8:30 tomorrow morning n'oge awa nke eziokwu. N'aha Chukwu-okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu n'isi ndị enyi anyị niile, ndị niile under the influence of our voice all over the world. Asị m na distance is not a barrier.
ezugo oke ọbụla abụrụ ịbara ya n'aha Chukwu-okike nke pụrụ ime ihe niile. A sị m ndị nọ na east, ndị nọ na west, ndị nọ na north, ndị nọ na south, all over the world. A sị na bido n'ụbọchị taa n'aha Chukwu-okike nke pụrụ ime ihe niile, na ihe ọma ga na-emela ụnụ, na ụnụ ga na-ejere obodo, na ụnụ ga na-anara obodo, na ihe ọbụla bụ ebumnobi ụnụ ji wee si n'ala nke ana m na ụnụ wee jee na ebe dị anya ka ịchọta ihe ụnụ ga-eri. A sị m na ụnụ ga-eweta ihe ọma dị na mba wee wedata n'ụlọ, n'aha akụlụ na-ekwu onye bara ya nọ, n'aha Chukwu-okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ise.